Ndị ọgaranya transfama. Kedu ndị bụ ndị ọgaranya transfama? Ọ bụ ndị Chukwu nyere ego na-enyere ụmụ ogbenye aka. Ndị ọkụ si n'aka fe nwere ndị ọzọ. Ọfa bụ ndị ọgaranya transfama. Aka nyere nwa ogbenye ego, Chineke ga-agọzi gị. Onye si nwa ogbenye ya biri, ngọzi ga-abụ nke ya. Ife bụ ndị ọgaranya transfama. Fa bụ ndị Chineke nyere ego ka fa nyere ụmụ ogbenye. Ọkụ si n'aka fe nwụrụ ndị ọzọ. Ndị na-enyere ogbenye aka. Ọ ndị a bụ ndị ọgaranya transfama. Eribe agwụ agwụ. Onye si nwa ogbenye ya biri, Chineke ga-agọzi ya. Ọ bụla na-enye enye, ndị iro ama atatu ya aka. Ọ ga na-aga n'iru n'iru, n'ihi mmiri na-aga n'iru n'iru, ọ dị anachighị azụ ọzọ. Otu a ka ọ ga-adịrị ụnụ ndị ọgaranya transfama. Ndị achị azụ abụrụzi maka ụlọ ọzọ. Maka aja unu na-achụrụ ụmụ ogbenye, ndachi azụ abụrụ maka unu ọzọ. Ọyọ! Aka n'ihu ga-abụ nke unu. Mmiri na-ehu aga n'iru n'iru, mmiri adịala chi ga-azụ. Unu bụ isi mmiri. Isi mmiri adị ata ata. Ndị ọgaranya transfama bụ ndị Chukwu nyere ego ka fanyere ụmụ ogbenye aka. Ndị mụọrọ mmụ inyere mmadụ ibefe aka. Fa bụ ndị ọgaranya si na chi. Ndị Chukwu nyere ego n'elu ụwa, ọ na-enyere ụmụ ogbenye aka. O nwere ndụmọdụ m chọrọ ka nye ụmụ ogbenye. Biko, gị onye ogbenye, biko mechinata ọnụ gị mgbe ọgaranya na-enyere gị aka. Ebere ka ị ga-ekpere onye
ọgaranya ebe ọsọ ewepụta ego n'elu ụwa ka ọ kwụsị ichi echi onye si nwa ogbenye biri n'elu ụwa na Chineke ga-agọzi gị ụfọdụ ndị ọgaranya n'elu ụwa ụfọdụ na-arụrụ obodo ụzọ ụfọdụ na-agbapụ mmiri ụfọdụ na-arụ n'akwụkwọ ụfọdụ na-arụ n'ụka apụta n'obodo ọ bụ na mmadụ nchapụrụ ndị ụbịam onye ga-enyere ibe ya aka onye furu onye nwere ego n'ụwa biko kwanyere ya ugwu ọ dịrị ofecha mfe inye ọgazi ji awi n'igwe anya onye afụ gị ibe ya afọ leziokwu ịfụnanya amaka maka onye ndị ka anyị na-ekwu ndị Chukwu nyere ego afanyero ndị ọzọ ba na-enyere ụmụ ogbenye aka ba na-enyere ajadu aka ba na-enyere ụmụaka enweghị nna aka ndị enweghị nna aka anyị wee na-ekene ndị ọgaranya transfama High Chief Annex Obi Ejesi Osiofia 1 na Nọkịja Obi Jackson Foundation Obi Jackson West Africa Limited ọgaranya ngada aka na-enyere ụmụ ogbenye aka rie nne Chineke ga-agọzi gị High Chief Dozie Chukwudozie Ogbuefi Akụzuọnụ na Nọkịja CEO Dozie Oil and Gas West Africa Limited Ojulemogo aka na-enyere ụmụ ogbenye aka rie nnu n'ụdị dị iche iche iburu baje na be ya ọ ga-aza gị ọ zụrụ ụmụ ogbenye High Chief Barrister Alim Onyema Ide gburugburu n'Igbo Land National Chairman Foundation for Ethnic Harmony in Nigeria ezi oyi m biri Airpeace Airline Nigeria Limited aka na-azụ ụmụ ogbenye rie nne ọ zụrụ ụmụ ogbenye ọgaranya ngadanga amadi si ogbenye biri ngozi ga-adịrị gị High Chief Chuka Onwuchekwa Ide n'Azịa Ikemba na Arochukwu CEO Aquila Capital Nigeria Limited bịarịa bụrụ bịarụọ ọ zụrụ ụmụ ogbenye aka na-enyere ụmụ ogbenye aka rie nne aka na-enye Chineke gọzie gị ọdịda bụrụ maka gị ọzọ High Chief Paulinus Nwanuma Omega nna ya n'Azịa CEO Bovic Associates Nigeria Limited Bovic Automobile Industries Nigeria Limited Importer of Asara Wine ndị ọ na-emere ọgọ bara ụba ma ndị ọ na-ebunye machine ma ndị ọ na-enye ego Chineke gọzie gị High Chief Kenneth Madako Ichia Chukwume Uche ya 1 n'Azịa Chairman Akosin Group Nigeria Limited PG Asia General Assembly Ojulemogo n'Azịa aka na-enyere ụmụ ogbenye aka rie nne
ọ dị anọ akwa onye obodo ya chere echere mgbe ị na-eme dị anyị mma n'arụ. Onye fụrụ obodo ya n'anya wee na-enyere obodo ya aka ihe nne mana ndị mba ọzọ ogbenye bi na Akanya ka ọ dọpụtara si abirizie na Block House. Chineke ga-agọziri gị. Ugo chara acha dị echu echu. High Chief Uren Chukwudum Ogbuefi Nnabuko n'Azia, CEO Dennis Hotel na Abuja. Onye ọma Chukwu gbalụ Krismas o wee na-agbara obodo ya ma ndị mba ọzọ. Chukwu gọzie gị. Oyo! Gbaba egwu nwaba ṅụrị. Oyarịma. Oya, oyarịma, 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 oyarịma. Egwu ụmụ si n'ikuku wee bịa. Ụmụ ikuku na-agbara ụmụ egwu. Ole ndị ka a na-ekwu maka fa? High Chief Bennett Abaniwu, Ishia Njepụ Amaka, Odum n'Azia, Director Syntech Investment Limited, Abuja and London, Proprietor Njepụ N Azia. Kelere m n'ụlọ gị DCMC Chinyere Abaniwu, ugogbe dị ya. Ọ ga-adịrị gị na mma, onye buru ebu ebuchago, mgbachu adịrọ ya. High Chief Titus Oji, omere ọha n'Azia, ofu onye rụrụ ụka na nke tinye obodo ya si onye ọbụla chegharịa mmebe ife ọma. Ọdịda bụrụ maka gị ọzọ. Ihe ndị iro na-eme bụ nkịtị nkịtị. Ugo chara acha adị echu echu. Ugo bụ eze ụmụ nnụnụ niile. Ngozi dịrị gị. Chief Hyacinth Ọhazurike, Eze Nkume the Second, Ọhazurike Farm Estate na Ọta, Tokas Pure Water na Lagos. Eze ndị Igbo ndị nọ n'ụzọ ije. Eze ndị Igbo na Lagos State. Igwe Ifakọ Ijeye, onye ọma gaba n'iru. Ihe mere n'aka ka afụrụ n'anya ka eji amadi ike. High Chief Nwabụ Eze Ume, ọhịa furu ego na Ọkịja, oji ụlọ eme ọgọ, Chukwu gozie ego, aka na-enye ogbenye ihe adị akọ na be ya, jide ka iji amadi si ogbenye biri. Chineke gozie gị n'ezinụlọ gị, ebe ife na-adị ka ọ na-adị, mmiri
adị akọ n'ugwu okpoto ugogbuzuo ọchake ụgbọala ka etere unyi na-arụ ọchakụọ nke ọ chafọrọ ihe ndị iro na-eme bụ nkete mmiri na-ama ogbo na-asa ogbo arụ High Chief Cletus Oragwa Ziko na Anụkpọ MD Tekno Company Nigeria Limited ọdịmma eme mma Akaji Ugo ọ zụrụ ụmụ ogbenye a na-ele ala aga High Chief Peter Ezike McPeters Oil and Gas Nigeria Limited Greatland Hotel na Anụkpọ nnukwu mmanwụ pụta obodo awara ọsọ aka na-eme ọgọ mere ọgọ gaba onye na-akwụ ụgwọ bụ Chukwu ọgaranya bụ ngozi onye fụrụ onye nwere ego biko ya kwanyere n'ugwu n'ọdụrọ fecha mfe ndị a bụ ndị Chineke nyere ego na-enyere ụmụ ogbenye aka ndị Chukwu zara oku na nwa High Chief Ugochukwu Ezike Alhaji Galadima na Anụkpọ ịdị na nwanyị aga m alụrụ gị Eze Ugo Anụkpọ ugo chara acha dị echu ọ zụrụ ụmụ ogbenye aka na-eme ọgọ mere ọgọ gaba ifeọma ị na-emere ụmụ ogbenye Chineke ga-akwụghachi gị High Chief ABC Ọjị Akọ ọnwa gburugburu na Igboland onye ọma Chukwu nyere uli ọ na-eme mmarie nne onye maga onye ka anya bụ mmanya na-egbu ya Ọjị Akọ karịsịrị mmadụ onye ma aka ọfụ n'anya mmiri na-ehu ehu ọ dị echighị azụ ọzọ ọ nọ on top excess money onye a na-ekwu nwere ife ọ na-eme High Chief Mav Technical osisi na-amị ego ọdịri na Ọsụmenyi onye na-ekwu nwere ife ọ na-eme Dr. Obinna Ụzọ Ohimiri n'ala Ehiala aka na-enyere ụmụ ogbenye aka rie nne ma obodo dị iche iche ọ na-ere transfama cha Chineke gọzie gị isi mmiri adị ata onye ọga adị ahụ ugbo obere nwa biri ọha bụ ndị ọgaranya transfama ndị Chukwu nyere ego afanyeruo ndị ọzọ ego unu ga-adị ka ha ndụ dị n'igwe ama agụta ya ọnụ ụwa ụwa ndị ọkụ fasi n'aka afọ enwuru ndị ọzọ ọha bụ ndị ọgaranya transfama excess money ndị ọgaranya transfama ọ bụ ole ndị ka anyị na-ekwu ndị Chukwu nyere akụ na nwa ndị Chukwu nyere akụ na nwa ndị Chukwu nyere ego ka fanyeruo ndị ọzọ ndị ọkụ si na kafe enwụrụ ndị ọzọ a na-enyere ogbenye aka a na-azụ ogbenye n'akwụkwọ a na-ebidoro ogbenye afịa a na-arụrụ ogbenye ụlọ a na-ezije ogbenye obodo oyibo ndị nyere ogbenye aka ngozi ga-abụ nke unu
nwa o nyere fa ka nyeruo ndị ọzọ Chineke nna ga-agọzi unu ife onye na-eme n'ụwa Chineke na-afụ unu ime mma n'ụwa Chineke ga-akwụ gị ụgwọ lezie ndị mere ọgọ na Chuka fagbuo m a ga-eji maka ya wee kwụsị ime ọgọ maka ma ọgọ mmerụ ga-egbu n'elu ụwa ogbu onye mmerụ maka ọgọ dịbara gbuo ụfọdụ ka ị ga-emesiri ọgọ n'elu ụwa fa wee buru ọgọ wee bụ ọfịa maka ma onye mere ọga marọ onye na-akwụkwọ ọgọ bụ Chukwu ma ọgọma magbu m ka ma ọgọm merụ ga-egbu n'elu ụwa ogbu onye mmerụ ọnụ ji iwe biri akụ ọ bụrụ onye ka eji akwụ ụgwọ lekene ndị mere ọgọ faibụrụ ọgọ merụ fa wee baba afịa wee na-akatọ m ọ bụ gịnị ka mere ụnụ ọ maka ọgọ mere ụnụ ọgbamụkwụ ụnụ jizi aṅụ mmanya
ọbịgwa onye merụgo ogo n'elu ụwa inwe mba ọzọ ọ bụ onye ga-enyere gị aka ọ bụrụ na icheta onye merụgo ogo Chukwu ga-agọzi gị ụfọdụ ka ị ga-emesiri ogo n'elu ụwa fakatọba gị were oge mere okwu a ga-eji maka ya n'elu ụwa wee kwụsị ime ọgọ dịbara gwuo ọ ga-amaka maka ọgọ mere ụnụ n'elu ụwa ka ụnụ jizi m aṅụ mmanya were ụnụ taba anụ n'afịa obigbuo m kpọrọ ụmụ m ka obigbuo m ibichebe m ọgọ dị mma n'elu ụwa onye mere ọgọ cheta ọgọ ọ ga-amaka eto dike na nke o mere dike ga-emekwa ọzọ ike na onye merụghị ọgọ ọ ga-emekwa ọzọ ụfọdụ mmadụ n'elu ụwa ifeba na-eme adịrọ mma kama ị ga-ekele onye mere ọgọ ebido ka tọba ya were ya ṅụba mmanya n'afịa ọ fụrụ ọgọ mebe n'elu ụwa onye na-akwụkwọ bụ Chukwu ọ bụ na onye mere ọga mara onye na-akwụkwọ bụ Chukwu onye fụrụ ọgọ mebe ọgọ onye na-akwụ ụgwọ bụ Chukwu n'elu ụwa obi mmadụ ajọka ụfọdụ dị ka agwa abalị amarọzi ebe fa debere isi fa maọbụ n'iru ka ọ bụ n'azụ mana mama ji maka ya wee kwụsị ime ọgọ dịbara gbuo onye ọga dị anwụgbuo ife ọgọ na-arụ n'ime mmadụ ebuka n'elu ụwa ọgọ na-eweta ogologo ndụ ọgọ na-eweta aga n'iru ọ ga-ama aka mma ọgọ megbule m n'elu ụwa ọgọ megbule m kama ọgọ m merụ gegbule n'ụwa ọ bụ onye mmerụ ọgọ megbule m ọgọ megbule m kama ọgọ merụ gegbule n'ụwa ọ bụ onye mmerụ
onye si na ifeọma dịrị ọma ya were ala zere mmiri ọ eji m ọgụ n'ọfọ ka nji aka n'elu ụwa onye na-arọ nwa eze anya nkili ka ọ na-ekili ya mana aka arụsịa nwa ngene ekuru ngene ṅụọ ọ bịara egbu m ga-egbu onwe ya ọgọ mmere ma agbu n'ụwa kama ọgọ mere ga-egbu m ogbuo ndị mere ọgọ dịbara ugbuo ọ ga-amaka mma n'ụwa ọ fụrụ ọgọ mebe ọgọ amara ụla aṅụrị kasị mma n'ụwa aṅụrị amaka mma ife ọbụla ị na-eme n'ụwa biko kwobeki na aṅụrị onwego ihe bụ ụbọchị ọnwụ ya ga-abụ n'ụwa onye aṅụrị na-enwe ogologo ndụ n'elu ụwa ife ọbụla ị na-eme tinye ya obiọma nyere ụwa ọ ya ka m ji wee gụọ egwu wee sị ndị ụwa mpotori bikoni potoribe n'ụwa onye nwụrụ anwa Maazị Ifụwa na-ekwu nke onye riziri ka ogbe ana mmụọ mmadụ kparụ n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri ezigbo omume mere n'ụwa ka a ga-eji wee na-ekwute ga-ekwute ihe ọma ama aka obi aṅụrị nyere ụwa ndị ụwa mpotori nwayọ ndị ụwa mpotori n'elu ụwa ndị ọma gbara akụ na nwa ma na-enyere obodo aka oji ego n'elu ụwa biko nyere ndị oyi gị aka echi dị ime n'elu ụwa onye ma ife chi ga-abụ
n'ụwa ka ga-eji na-ekwu maka gị o. Ifeọma ị na-emerụ mmadụ ka ga-eji na-ekwu maka gị o. Onye ji n'uwe mmanụ n'ụwa o. Uwe nwere isi onye mara ife echi ga-abụ o. Echi dị ime o. Ọ bụ maka ole dị ka anyị na-ekwu o. Ọ bụ ndụ nwa pọtori n'elu ụwa o. Biko pọtori be n'ụwa o. Onye oriri iko bụla mmụọ dị n'ụwa o. Uwe nwere isi o. Ewere mmanya elu tinye na mmanya ngwọ, ọ bụrụ ọgbara igbogharị. Anyị na-ekwu maka ndị nwere obi sarịsarị, ndị nwere mmụọ onyinye inyere ụmụnne fe aka, ụmụnna ya ndị ọyị ya, n'ihi na echi ego ka onye ma ife chi ga-abụ n'ụwa. O ji ego, biko nyere ndị ọyị gị aka. Ụwa mkpotori amaka n'ụwa, kpotoribe n'ụwa. Mmadụ etinyezi n'ụwa obi, aka ka anyị gbara bịa n'ụwa, aka ka anyị ga-agbanwe na-achị. O ụwa mkpotori amaka, kpotoribe n'ụwa nke eri ike obula mmụọ. Ndị ụwa mkpotori n'ụwa o. Ndị ụkpara akụ na nwa o. Ndị ọgịrịga ọgịrịga o. Ndị ụwa ọma, ndị Chukwu nyere ego n'elu ụwa o. Ndị Chukwu mere eze n'elu ụwa o. Biko taba n'ife alụ n'elu ụwa o. Onye riri ike ụbana o. Amụrụ onye na ego. Ndị ụwa mkpotori n'elu ụwa o. O nwere ego ribe ego ya n'elu ụwa o. Ụwa baja o. Maka ndị ụwa mkpotori n'elu ụwa o. Beri iko gbala mmụọ. Ọya! Aka ga-eji na-ekwu maka gị o. Ndị so ndị fa na-eme n'obodo ka anyị na-ekwu maka fa o. Ndị Chukwu nyere ego ka fa nyere ndị ọzọ n'ụlọ ụwa o. Ndị ọgịrịga ka anyị na-ekwu maka ndị ụwa mkpotori o. Chief Francis Chukwudeberu Ezane Omenukakụ na Ụgbọ aka na-eme St. Rita's tomato and the hot drinks nke dị mma. Onye ọma Chineke tubere ugo site n'afọ nne ya. Mmiri na-eru aga n'iru n'iru ọ dịchighị azụ. Ụbọchị Chineke kere mmadụ n'elu ụwa ka o kere ife ọ ga-abụ. Mgbachi adịrọ ya gaba n'iru a Chineke kwụghị n'azụ. Chief Hon Pascal Abodike mmiri ọma na Mbọsị
Honorable Member, Anambra House of Assembly. Akajugo, aka na-enyere ụmụ ogbenye karịa nne. Onye Chineke nyere site na amamihe dịka Solomon iji wee na-azọ ndị mmadụ. Chukwu nọnyere gị. Ọkasị akasị ka ị bụ. Aka dị ekpuchi ọnwa, ugo chara acha dị echu echu. Ya gaziere nwanne m. Chief Nnamdi Okeke, ND Iken 7 na Anụkpọ, Oji ego eme ọkọ, obere nwa Chineke mebere eze. Ndị iro omume agbamba mgbafa na aba bụ na nkịtị nkịtị. Aka Chineke dị n'arụ gị. Osi furu gị atụ ugo, ugwugwu ma ya ọnụ. Ọ bịara bụ gị ga-egbu onwe ya. Chief Mrs. Chinelo Anọhụ, Ada dị ọra mma n'Ọkịja, nwanyị marụ marie nne. Aka na-enyere ụmụ ogbenye aka. Chineke gọzie gị. Ị karịrị ife a na-akpọ gị. Chief Innocent Ezeani, Omigwe ndị Ugo, Nwanna Ihiala, Otiwe ịnyịnya na Ogidi, Igwe Atugo, Igwe nyere ụzọ, Chairman, CEO, Omigwe Maritime Service Nigeria Limited, Clearing and Forwarding, and Juggernaut. Omigwe in Apapa, OOA, Lolo Chinyere Ezeani, ezi nwanyị dị mma. Chineke gozie unu ndị ọma faneti, ndị ọma ndị ọma. Ndachi azụ abụrụzi maka ụlọ ọzọ. Onye na-enwe ụlọ anya ukwu na-ewu na nkịtị. Mmiri na-ama ụgwọ na-asa ụgwọ arụ. Chief Kizito Nzurumike Ezeani, dike a na-agbaghị izu, One na Asia, King Royal Arumilion Products Limited, Eze Sinachi, ọzụrụ ụmụ ogbenye, aka na-enye enye, ọmaghị ayọ. Onye Chukwu gọziri, ọ gọzigo ya. Izu ndị iro na-agba bụ nkịtị nkịtị. Nwa ga-anwa nwebiro na-ekwuela arụ. Onye ga-adị mma ga-adị mma. Ndị ụwa mpotori, ndị ụwa mpotori, ogiriga ogiriga, ndị malakụ na nwa, ndị ụwa mpotori, ndị malakụ na nwa, ndị ụwa mpotori, ndị malakụ na nwa. Chief ndị ụwa mpotori, Christian Wokech, ndị malakụ na nwa, aka ndị ụwa mpotori, Okiri Massage, ndị malakụ na nwa. Mberede nyiri dike na ụmụ eze dike, Autonomous Community, Idato South Local Government, Imo State. Ndị ụwa mpotori, ndị ọma malakụ na nwa. Mrs. Stella Afube, nwanyị marụ marie nne. Inwe ọrụ ebe a na-ekpori ndụ n'Azịa, a na-eri a na-amịcha aka. Nne na-azụ ụmụ ya nne. Chief Calistus Nwogu, ọpụta ife adị na Obere Sizọ.
Omenife ndị Ebelesi Friends Social Club of Nigeria Ọnụcha headquarter ndị Chineke mebere eze ihe ọma aga n'iru bụ nke ụnọ onye na-agba izu na-agba na nkịtị mba na-abarago Chief Felix Ejezie adịkata adịghasị ya one na Asia Ebu Chairman APU Lagos Branch ihe ọma dị n'iru gị Chineke kwadobere gị maka ọchịchị na-achị ndị mmadụ ọchịchị eziokwu na-achịghị ọchịchị mmegide onye ọma Chineke kwụ gị n'azụ aga n'iru bụ nke gị ogologo ndụ na-arụsi ike ka ngọ n'ọfọ n'isi gị ihe na-eme Chukwu ma anya ya gaba n'iru High Chief Titus Igbeaka Eze Omenanya 1 n'ala Osumowu Ọkwụrụ Ọka 1 n'Osumowu Clearing and forwarding ị na-eme obere nwa Chineke gọziri si n'afọ nne ya ugo chara acha dị eshu eshu izu ndị iro na-agba n'isi gị bụ na nkịtị ọ bịara kwụ gị ga-egbu onwe ya elebe isi kpọrọ ka anya ọdịda ya dị ndụ ọmajiri Ọkwụrụ Ọka na Osumowu mmiri na-ehu aga n'iru n'iru ọdechighị azụ ọdịda bụrụ ozi maka gị ọzọ onye gwuru ala ili a ya ma ga-ada n'ime ya ogologo ndụ bụ nke gị ya bụ ekpere anyị na-ekpere gị Chief Stanley J.O. Nwafọ Awọ Idemmiri CEO Prestige Boutique na Kaduna State ị ga na-aga n'iru ụgbọala ka etere unyi na-arụ ọchakụọ nke ọ chafọrọ a na-ele ala aga Chief Peter Ọhabasịrị m Nwafọ Ezi Ọsụ na Lilu nwagadi nwanyị niile nwagadi nwanyị na-ezuko si niile na-ezuko siwa ya n'afọ ndị na-ezu ka fagbuo oge fa na-ezu na nkịtị Ugochukwu tubere mmadụ daja mmadụ apụghị napụ ya a na-ele ala aga ugo chara acha dị echu echu ụgbọala ka etere unyi na-arụ ọchakụọ nke ọ chafọrọ aga n'iru bụ nke gị Chineke gozie gị aka na-enye ọ gaghị ayọ n'elu ụwa Chukwu nye gị nye nwanne gị ndị Chukwu goziri agozi ndị Chineke ji arụ ọrụ n'elu ụwa ya ka anyị na-akpọ ndị nwere obi ji eri ego ndị ụwa mkpọtoriyo iko mkpọtoribe n'ụwa onye riri iko ba na mmụọ n'elu ụwa wee nwere isi o ji ego biko nyere ndị ohi gị aka onye mechi n'elu ụwa echi ebuka onye nwụrụ anwụ amata onye na-enye ego n'ili nke ya agago ihe ọnwụ imere n'elu ụwa ka a ga-eji na-egwu maka gị n'elu ụwa uwe nwere isi ụwa baja nyere ndị agbata obi gị aka nyere ndị ohi gị aka nyere ndị kwuli ibe gị aka n'elu ụwa uwe nwere isi ndị anyị na-ekwu maka fa n'elu ụwa bụ ndị Mkpọtorio ndị Chukwu nyere ego n'elu ụwa ndị na-enyere ogbenye aka fa bụ ndị ụwa Mkpọtorio amaka Ndị
biko kpọtụrụbe n'ụwa ọ bụghị ụwa mere ụwa n'elu ụwa biko kpọtụrụbe n'ụwa ndị ụwa mkpọtụrụ n'elu ụwa ndị Chukwu nyere ego na nwa ndị Chukwu zara oku na nwa n'elu ụwa ndị ụwa mkpọtụrụ n'elu ụwa ndị Chukwu nyere ka nyere ndị ọzọ n'elu ụwa aka na-enye enye n'elu ụwa ọma bụ aka na-anya ayọ biko kpọtụrụbe n'ụwa aka nyere nwa ogbenye inye n'elu ụwa ka Chineke gozie unu biko lezi anya kpọrọkpọrọ ijiji na-efegharị anyị amarụ na-arụ onye ọ ga-ebe ama na ọ bụ na-arụ gị ka ọ bụ na-arụ m mmadụ ebe ozi n'ibi ebubo ọnwụ ọdịda nke dị ndụ amajiri Okechukwu gịnị ka ị na-agwa ndị isi ụtụtụ a sị na ọnwụ ọnwụ eze nwụrụ ịdịkwa shọ ọ bụ eziokwu a ga-elila ndụ ekwere ọlọ ka ọ wee tọọ wee kọjọ mmadụ ibe gị biko kpachara anya gị ukwe ife ịfụnụ n'anya aja nwaanyị gburu di ya o nwere ife a ga-emerụ
dịka di nụrụ ya. Nwaanyị na-enye di gị nsọpụrụ n'elu ụwa, nwoke na-enye nwunye ya nsọpụrụ, udo wee dị n'ezinụlọ. Ogere mara obi dị ya, ọ dịka o ji ọgwụ wee jide ya. O nwere ndụmọdụ chọrọ inye ụmụ okorobịa, o nwere ife na-esiri ike, ya nwe olileanya na ọ ga-adị mma. Oruo n'ọnwa itemese, oruo n'ọnwa itemese, o mesịa na ọ ga-adị mma, o mesịa na ọ ga-adị mma. Onwe ndị nwa na-esiri ike n'elu ụwa, o mesịa ọ ga-adị mma. Ya ka m ji wee gụọ egwu, oruo n'ọnwa itemese. Igbo onye enweghị ego n'elu ụwa, Igbo onye ife na-esiri ike, o mesịa na ọ ga-adị mma. Ka ihe ọma dị Chineke nna ofu ụbọchị o gozie anyị. Ka anyị tụkwasị obi na Chukwu, otu aka ọ jọrọ njọ, o mesịa na ọ ga-adị mma. Onye dị ime n'elu ụwa si na anya ma afụ ya, o mesịa afọ ime ga-apụta. Onye o siri ike n'elu ụwa, o mesịa ọ ga-adị mma. Nwata ka ọ tọziri ibe ya, o nwere onye nwe chi. O ruo n'ọnwa itemese, o ruo n'ọnwa itemese. O yọrọ ịma ka anyị jenụ. Anya na-agbarụ m egwu, mmadụ na-agbarụ m egwu, ntị ọbụla nụrụ egwu m, ịma na ntị ya nwa, ọ bụ mkpịsị nkụ ka ọ bụ. Onye nwe chi n'elu ụwa, echi ebuka. Onye nwe chi, echi ebuka. Eji n'uwe mọnụ, maka eji n'ụwa n'isi. Ọ bụrụ onye ọ dịrị mma tata ka ọ na-adịrị echi. Onye ji ego aka, onye ji n'uwe mọnụ, mana ndụ bụ isi, ọ dị ndụ kene Chukwu. Ụwa bụ afịa, onye zụrụ nke ya ọnaba. Ọya ka m ji wee tie egwu n'elu ụwa, o ruo n'ọnwa itemese. Ka anyị were ụwa ka anyị si wee fụ ụwa, o mesịa ọ ga-adị mma. Akara Chukwu nyere onye, mmadụ apụghị ịgbachi ya. Ifeọma dị agwụ agwụ, o ruo n'ọnwa itemese. Egwu o nyere m, ya ka m ji aga n'elu ụwa. O nyere m egwu, o nyere m ije ozi.
eze o Ugochukwu tubere mụ ya ka m ji aga o Oro n'ọnwa itemese Oro n'ọnwa itemese Oro n'ọnwa itemese Oro n'ọnwa itemese Igbo onye ọgwụ mmadụ o mesi ga-anara ụgwọ ọrụ onye na-agwaji mmadụ o mesi ga-ata afụfụ gị Oro n'ọnwa itemese Oro n'ọnwa itemese n'ụwa Oro n'ọnwa itemese n'ụwa Oro n'ọnwa itemese n'ụwa Fabụ ndị ọgaranya si na chi o ndị Chukwu nyere ego n'elu ụwa ọ na-enyere ụmụ ogbenye aka o nwere ndụmọdụ m chọrọ ka anyị ụmụ ogbenye biko gị onye ogbenye biko mechinata ọnụ gị mgbe ọgaranya na-enyere gị aka ebere ka ị ga-ekpere onye ọgaranya ebe o so ewepụta ego n'elu ụwa ka ọ kwụsị ichi echi onye si nwa ogbenye biri n'elu ụwa na Chineke ga-agọzi gị ụfọdụ ndị ọgaranya n'elu ụwa ụfọdụ na-arụrụ obodo ụzọ ụfọdụ na-agbapụ mmiri ụfọdụ na-arụ n'akwụkwọ ụfọdụ na-arụ n'ụka apụta n'obodo ọ bụ na mmadụ nchapụrụ ndị ụbịam onye ga-enyere ibe ya aka onye furu onye nwere ego n'ụwa biko kwanyere ya ugwu ọ dịrọ fecha mfe inye ọgazi ji awi n'igwe anya onye afụ gị ibe ya afọ leziokwu ịfụnanya amaka maka onye ndị ka anyị na-ekwu ndị Chukwu nyere ego afanyero ndị ọzọ ba na-enyere ụmụ ogbenye aka ba na-enyere ajadu aka ba na-enyere ụmụaka enweghị nna aka ndị enweghị nna aka anyị wee na-ekene ndị ọgaranya transfama Chineke gọzie gị ọdịda bụrụ maka gị ọzọ High Chief Paulinus Nwanuma Omega nna ya n'Azia CEO Povik Associates Nigeria Limited Povik Automobile Industries Nigeria Limited Importer of Asara Wine ndị ọ na-emere ọgọ bara ụba ma ndị ọ na-ebunye machine ma ndị ọ na-enye ego Chineke gọzie gị High Chief Kenneth Madako Ichia Chukwume Uche ya Wan Nazia Chairman Akosin Group Nigeria Limited PG Asia General Assembly Ojule Mogo n'Azia aka na-enyere ụmụ ogbenye aka rie nne ọ dị anọ akwa onye obodo ya chere chere mgbe ị na-eme dị anyị mma n'arụ onye furu obodo ya n'anya wee na-enyere obodo ya aka hie nne mana ndị mba ọzọ ogbenye bi na Akanya ka ọ tọpụtara si abirizie na Block House Chineke ga-agọziri gị ugo chara acha dị echu echu
Chief Uren Chukwudum Ogbuefi Nnabuko n'Azia, CEO Dennis Hotel na Abuja. Onye ọma Chukwu balụ Christmas o wee na-agbara obodo ya ma ndị mba ọzọ. Chukwu gọzie gị. Oyo! Baba egwu nwabaṅụrị. Oyarịma. Oya, oyarịma, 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 oyarịma. Egwu ụmụ si n'ikuku wee bịa. Ụmụ ikuku na-agbarụ m egwu. Ndị ọgaranya transfama. Kedu ndị bụ ndị ọgaranya transfama? Ọ bụ ndị Chukwu nyere ego na-enyere ụmụ ogbenye aka. Ndị ọkụ si n'akafe nwụrụ ndị ọzọ. Ọfa bụ ndị ọgaranya transfama. Aka nyere nwa ogbenye ego. Chineke ga-agọzi gị. Onye si nwa ogbenye ya biri, ngọzi ga-abụ nke ya. High Chief Annex Obi Ejesi Ọsụọfịa 1 na Nọkịja. Obi Jackson Foundation. Obi Jackson West Africa Limited. Ọgaranya ngada. Aka na-enyere ụmụ ogbenye aka rie nne. Chineke ga-agọzi gị. High Chief Dozie Chukwudozie Ogbuefi Akụzuọnụ na Nọkịja. CEO Dozie Oil and Gas West Africa Limited. Ojulemogo aka na-enyere ụmụ ogbenye aka rie nnu n'ụdị dị iche iche. Iburu baje na be ya, ọ ga-aza gị. Ọ zụrụ ụmụ ogbenye. High Chief Barrister Alim Onyema Ide gburugburu n'Igbo Lande. National Chairman Foundation for Ethnic Harmony in Nigeria. Ezi oyimu biri. Abyss Airline Nigeria Limited. Aka na-azụ ụmụ ogbenye rie nne. Ọ zụrụ ụmụ ogbenye. Ọgaranya ngadanga. Amadi si ogbenye biri. Ngozi ga-adịrị gị. High
High Chief Chuka Onwuchekwa Ide n'Azịa Ikemba na Arochukwu CEO Aquila Capital Nigeria Limited bịarịa bụrụ bịarụọ ọzụrụ ụmụ ogbenye aka na-enyere ụmụ ogbenye aka rie nne aka na-enye ife bụ ndị ọgaranya transfama fa bụ ndị Chineke nyere ego ka fa nyere ụmụ ogbenye ndị ọkụ si n'aka fa enwuru ndị ọzọ ndị na-enyere ogbenye aka ọ ndị a bụ ndị ọgaranya transfama eribe agwụ onye si nwa ogbenye ya biri Chineke ga-agọzi ya aka ọbụla na-enye ndị iro ama atatu ya aka ọ ga na-aga n'iru n'ihi mmiri na-aga n'iru ọ dị anachighị azụ ọzọ otu a ka ọ ga-adịrị ụnụ ndị ọgaranya transfama ndị achị azụ abụrụzi maka ụlọ ọzọ maka aja unu na-achụrụ ụmụ ogbenye ndị achị azụ abụrụ maka ụlọ ọzọ ọyọ aka n'ihu ga-abụ nke ụnụ mmiri na-ehu aga n'iru mmiri adịala chi ga-azụọ ụnụ bụ isi mmiri isi mmiri adị ata ndị ọgaranya transfama bụ ndị Chukwu nyere ego ka banyere ụmụ ogbenye aka